balak na nwa ndị ego na-erubere isi ndị balak na nwa Ornaza mkansi abia Okwa chuo so obiwa mwa bana mu Onu mwa na mu ni na Okwa egwu aka njenya ornaza mi igbo bia nwele Asi woka na wa ba egwu a Okwa egwu eje male mu Maka na wa bo bi acha Iba Ijesa Iba Ijesa Iba Ijesa Iba Ijesa Iba Ijesa Egwe Egwu na beli Yakata dole chabanu Dindi biegu Egwu na beli Ornaza mu igbodogu Wondi jeli Jakarta ebe wadi ibutego Egwu ndagule Ornaza mu igbodogu Didi bile obodo Wondi jeli Jakarta ebe wadi ibutego Ndi wolobi ejeli ege Wondi ego na-eruwelisi Wondi balakụ na nwa Ndị ego na-erubelisi ndị ma Jakarta nụ Oroba kpọlụmegwu semoja apịalibe egwu Egwu ndagwụla na mbara Egwu ndagwụla orobeze Orneze m Igbo niile nụ Wondi jeli Jakarta ebe adị bute ego ebute Wondi ego na-erubelisi Wondi balakụ na nwa ndị dị eme mmanwụ Oroba kpọlụmụ mbịa n'emoji apịalibe egwu abụ egwu obi ahụ ye Ọgwa mmadụ oke ji ije obodo Anyị bụ egwu jeje aka todogwu ego Enwelusi eje aka todogwu egwu anyị debe mmanwụ Mgbe anyị lusi eje aka todogwu Bayi lusi Jakarta bịanụọ mgbe obodo eze bịa ijele bịa Anyị wee kwudo ịbanye ju wee geluo ugbu ọkọ mmiri ndị Igbo Oke nwa na-agba ogwugwu na-agba ogwugwu nwa ya ịbanye chukwu nwa Akwa mịa ndị Igbo Ya bụ akwa mịa Oke nwa na Jakarta ịbanye chukwu ịbanye chi meleze odogwu ịbanye chukwu nwa kpala akwa odogwu egwu gọvanọ bịa na Northman Club Oke nwanyị na-echi a ịbanye chukwu nwa ịbanye meke na-eyi ịbanye onye nwere gị nwere mmadụ akwa mịa Oke nwanyị na-echi a anyị na-echi akwụdo odogwu ọ bụrụ odogwu na ọgbasili ike ọ bụrụ nwoke nwere obi eji eyi ego eli
akwa bịa ndị Igbo ebe anyị juru nwa onye na-ekwu okwu ya ebe anyị juru nwa odogwu rụrụ kọmpili debe onye nwere ihe nwere mmadụ maka na odogwu rụrụ kọmpili ife ọgbọlụ kọmpili ya na bụ St. Victor Global International bịanụ ebe ọ dị ibute ego onye nwanyị ju akwa amịa ndị Igbo onye nwere iyi nwere mmadụ maka na odogwu nwere charity foundation maka na nwoke gbasiri ike maka na ibe na-eme ka eji ekwu ya onye nwanyị chukwu nwa akwa onye Igbo odogwu oke nwa na Jakarta mmadụ oke ji eje obodo ịbaghị nwa gbala akụ na nwanụ egwu eke ndị eyi wee baghị n'ochukwu nwa akwa amịa ndị Igbo ogwe na-egwu ogwu ya na Jakarta Indonesia pọwa wakpala akụ na nwa nwata iju elu Igbo na nwa na amalịnya akwa amịa ndị Igbo ọ sị m mụkene ezi nna mụlị ya n'awọ anyị rochukwu nwa na-abụza Chris wee geluo mekeneyi aka Ogoke onye nwere igi nwere mmadụ Ogoke mmadụ ka na-ekwu okwu ya akwa mịasị nwoke na-eyi ya bụ ezi nna nwere ya n'ahụ akwa mịa nwa mala akwa odogwu onye gbanyere Rochukwu ọka nwa na Jakarta onye nwere ege nwere mmadụ gbanyere Rochukwu mmadụ onye gbanyere Rochukwu nwe nwoke si m kene ezi nna m ya n'abọ na bụ Tuzo wee geruo ya bụ ezi mami anụ na bụ m ụlọ m nyelile aka nwa ya anyị Rochukwu nwa akwa mịa ndị Igbo gbakpala akụ n'okwu ewu ijelebịa kewojele Jakarta ebe dị bute ego anyị Rochukwu nwa nwachimelaza na nwa anyị mmadụ oge ji ije obodo anyị Rochukwu nwe akwa mịa ndị Igbo ọka nwa na Jakarta bọsị mụ kene barista wee geluo barista Titus wee geluo nwanne m ịnụli abịa barista bịanụ Titus wee geluo mmadụ oke eji eje obodo onye ọma barista mmadụ oke ji bili bụ onye ezulu ka ọ na-emenụ ọ na-abịarị arụ ijelebịa onye ọma barista ọ bụ onye na-ekwu okwu ya na mba ụwa niile maka na ọkwa mmadụ ka eji aka CEO Judgment Investment ọ ga-ala barista onye nwere gị nwere mmadụ egwu ejeme mmanwụ akwa mịasị nwoke na-eyi oke nwere ido na-echi a egwu ejeme mmanwụ ndị ego
Everybody put a good what you better than a 1 way. The Balakuna 1 year. This is 12 when I'm working at the movie. Upon your people. What you 12 when I'm 1 way. When I'm back a day, when you're willing while a mother. I don't know how to get the job. Why are you too away? Okay, one in the day here. Aquamia, make a day. I'm a wagon, make a day. Iglia, no woman. Wagon, no balakuna. On my way, Aquamia, okay, what did you do? Yeah, Papa, I'll say what never woman will. Gilly, never would have a woman. To walk, I'll say, I'm not Jack, I'm a wonderful. Now I am never a white and I know my Kwamia. Why do work the road? What What work at the job on the way? What can one in the nature and what you would do? Why make a day? The white and mamma. I take a day. On your watch, Jeff work and roll. Jeff will work at 1 year. Jeff will go. If I see who can Aquamia and Dibu. Walk one at Jakarta. Nasi Muka Day. Jeff one them. On your watch, Jeff will away. When you will leave the white and mamma. Why are you two? If I do work at home, what's the Mukana? There's 1 year. There's 1 year. Yakachi work at Lue. Yakachi work at Lue. I see Mukanu. You will go to Balakuna Manu and buy them. On your mind to way. What Balakuna way? Jalabia. Aquamia, Digo, Papa Lacuna, when you're my leg and my mother. Aquamia, you go to Jakarta. Especially you will to come back. Never let them alone, but you must have a man. I eat you. Wapa Lacuna, I eat you. Walk one of us illegal. I eat you, Wabia. I eat you way. Walk one wire. Why am I leg and my mother? Oh, why am I? What I eat you? I do work and roll. Now would work on me. Aquamia and Dibo. Walk one at Jakarta. Egogan Aguragu. Aquamia never beg a day. Ola malege wale madu alisi egwu ọgbọ ọgọ ya ịnụrụ ya bịa odoguna mwaya ayi tuwe dasi mukana tuwu dike onye ọma injinia tuwu dika onye malege male mmadụ ayi tuwu amageluo
asi mukenunu mbalebia ayena ekanalia akwame ndi Igbo dogwu nwoke nwa na Jakarta ebo di bute ayi meke na iye wewe ayi na mo na wewu ayi na mo na wewu tuwe biligego na mewu jama mmawu Doctor Nyakachi Nwokoro onye nwere igi nwere mmadụ ọka nwa na USA onye nwere ege nwere mmadụ Doctor Nyakachi Nwokoro ọka nwa na US wakpala akwụ na nwa mmadụ oke na-eji obodo egwe ọgwa na yichu nasi mukerunu mmanwewe ijele ayichu ọka nwa na Jakarta odogwu akwamia ndị Igbo mbelekpa na bubu eko mmili ọgala waweli iko mpele kalịa odogwu ndị ọbala ọgọrili nne ndị ogweli moto akaliga egwu ijele bịa onye ọma yichu akwamia ndị Igbo odogwu oke nwa na Jakarta onye nwale ya nwale mmadụ n'ụwa anyị bịarụ anyị na-egbo ụmụ na-agwụ egwu anyị bịarụ anyị na-egbo ụmụ na-agwụ egwu anyị juwo akwamia na-egbo ụmụ na-agwụ egwu ọ bụ anyị amụrụ mmanwụ ọrụ ọba mụrụ odogwu wamụtazi anyị juwe akwamia na nwoke ji jebe Jakarta ebe onye libute ego egwu ndị omele ọgọ ka nlakalio ndị ogweli moto ka nlakali anyị chukwu nwa anyị eze ụmụ ogodogwuo egwu ekene iyi ọwa onye ọma akwamia epistriad igwe egwe na Jakarta anyị ekene iyi ọwa onye ọma anyị chuwe ọ sị m mụ kene Onjinya Rafael Okele ọka nwa na Port Harcourt Injinia Rafael odogwu ka nwa gbala akwụ na nwa anyị si muke na-eyi anyị chukwu nwa akwamia ndị Igbo odogwu ego udu eko mmiri ndị Igbo odogwu ego na-ekele mmiri onye nwere iyi nwere mmadụ anyị chukwu nwa anyị na-eme ụmụ na-agwụ egwu aja ma mmanwụ bilihe ego n'ebe egwu ji ama mmanwụ anyị chukwu mmeke na-eyi na-egwu marịmarụ wawa ijalabịa akwamia ndị Igbo odogwu na Jakarta oliego n'ukego udoko militizi episiriad ọgala igwe ogo na Jakarta akwamia egwu eji ama mmanwụ arụrụ obi n'abụ ijalabịa anyị chụwa ọgbala akwụ na nwa egwu eji ama mmanwụ ijalabịa akwamia ndị Igbo mmadụ ọka dị ibi egwu egelebie odogwu si mụ kene ndị presi ya ndị nwacha ya eli oke olili n'ime Jakarta odogwu ịgbala akwụ na nwa n'ime Jakarta odogwu egwu ijelebịa efisiredi odogwu onye ọma efisiredi wakpala akwụ na nwa egwu eji eme mmanwụ arụrụ obi na-akwụ anyị ji ekene anyị chukwu nwa akwamia ndị Igbo oke nwa na Jakarta ọ sị m kene
on the press yanu on the vanchali elioko lili ni maji akata on the vanchali elioko lili o ni maji akata odogu ijalambia kaije kene onyo maziki aziki onya bo onyo maziki odogu aziki onya bo amekene aka onyo mojo mekene yi onyo mojo odogu bezi malechia wa bala kuna nwa onyo mojo odogu bezi malechi odogu egwu ekele yi omoka chitu mama mojo odogu ewe ijelebia omoka chitu wa bala kuna nwa oka wana Abia State amekele yi omoka chimekele yi ewe oka wana Abia State bianunu ayisi mukaneyi onye wali weli fenu ayisi mukaneyi onye wali weli fenu ewe gelebio egwa ide mama o madu okenye jogodegbe kaije kene ozo omo egwu okanwani Imo State onozo ọzọ ọgbọ egwu ọka nwanyị Imo State bezi Malaysia agbada ajụta egwu ọzọ ọgbọ egwu nọ bezi Malaysia onye nwere iyi nwere mmadụ eriwa mgbana mekere yi ụzọ ọmụ nwanne m nwadịrị gbala akụ na nwa egwu anyị ga-eme mma babụ ndị ego na-erubeli isi onụwa ndị chibelaza na nwanuwo ndị nwere obi na-eli ụzọ ọma efe gbue nwata ibelaza na mmụ kenelie ndị chitu elu ugbo na nwo babụ ndị na-abịala egwu anyị mekele ihe egwu anyị mekele ihe egwu akwa ọnya ndị Igbo dogbuo ubeko mmiri ndị Igbo dogbuo ego nnọọ nwoke nwa gbala akwụ na nwa na-ekelele nne mmadụ oge na-eji obodo egbe mmadụ oge na-eji obodo egbe anyị ga-ekele onye ọma Sauti na China onye ọma Sauti na China bịanụ Sauti mekeneyi ọkanwa na China bịanụ Sauti mekeneyi ọkanwa na China bịanụ onye nwere iyi nwere ifenu egwu anyị ga-eme mmanwụ anyị si mụ keneyi ewe akwamịa si mụ kenu akwamịa ọkanwa gbala akwụ na nwa ọkanwa na Jakarta odogwu deli Jakarta bujele woro nya kpọrọ mmanwụ ọsọmọdé abịala egwu akwamịa mekene yi egwu ọgala maka nwa gbala akwụ na nwa onye ọma akwamịa nụnụ onye nwere iyi nwere mmadụ ego ga na-agwụrụ agwụ nne m ego mmiri a na-agwụrụ agwụ ego gị igwe ego mmiri a na-agwụrụ agwụ ugbu ego mmiri mee kere yi ịma na mmiri a na-akọrọ n'ite ugbu ego mmiri ịma na mmiri a na-akọrọ n'ite n'ụwa onye nwere iyi nwere mmadụ
akwamia megale yewe akwamia megale yewe mabala fodogu ewe yewe akwamia na momo na wewe akwamia na momo na wanwo iye akwamia na momo na boyo kawa na takata bianu alusie wo na momo na yewe mabala kuna wewe ijelebia odi tuoro de tawono yewe ijelebia tuoro tazarebi akoli chele moje na lelewe kawa bala fodogu akwamia megede yebu bodo amanu onye wele yi wele mmadu wati bele fodogu alusie wo megede egwu aje mamawo akwamia ndibo owe de gwogu ani gbeni na maka na eweli gi wale mmade maka ni ba na makedi ogua mama moga ni kenetu bezi Malaysia ndi balaku na nwa moga kenetu we bezi Malaysia oke wana Abia State moga ni meke na yewe oke wana Abia State yanu madu oke na yewe moga ni meke na yi negu male marungwa moga ni kenetu we negu male marungwa oke wana Abia State bezi Malaysia ebodi kudege moga ni meke na yi ebodi kudege ayi si muke wewe akwamia si muke akwamia si muke ayi nwanne mu ayi wegeluo ayi odogu ayi owegeluo nuo okolobia ayi owegeluo ne ayi owegeluo nu ambegene yi obu ayi wegeluo wanu ngesi mukene osi du odogu kaba na gbanyawu oke wana Jakarta onyo mosi ju odogu egwu dewo mu lo wa bia nu oke wana namu kaba na gbanyawu mbekele yo ayi si mukene yi ayi wegeluo ayi si mukenu ayi wegeluo onye wele wale mmadu ayi wegeluo onye mali amalodogwu ego ayi bianu ayi mmadu ka na agụlegwu ego onye wele gi wale mmadu ayi nwanne mu onye wale ogonye melegwu ayi nwanne mu onye male gi wale mmadu ayi nwanne mu akwamia nwa mala kuna we oke wana Jakarta amekende yi ayi wegeluo no gese mu kana innocent tu no so innocent tu no se aka innocent odogu innocent ebe na Jakarta ebe mekene yi innocent nwanne mwadu oke jibile obodo innocent mekene yi egwe ebe na Jakarta odogu ayi si mukene yi ayi wegeluo ayi si mukenu akwamia ndi Igbo odogu
mila konite wabala kuna nwa udu akomili madu oke de lobodo ayi madu oke di lobodo egwu ayi debe mmanwụ ayi mekele yi ayi jekele onyo ebuka stelo wabala kuna nwa onyo mebuka nwanne m na mekele yi onyo ma stelo ebuka oke nwa na Jakarta madu oke nilile we jelebia ebuka stelo n'odogwu ego mekelu mmanwụ wabụlọ gbagbo egwu ijelebia na mu na magwu malimaru alụsị ego na megwu malimuo alụsị egwu mmanwụ anya nwụtata bụla egwu na nwụtata bụla ahụ ya ka mụ na agwụ egwu n'ime studio mmanwụ dịba yi na megwu malimaru egwu anyị jebe mmanwụ onyo masis isi mekele yi isi na Jakarta bezi Jakarta odogwu agbadi ego ọka nwa n'Owerri n'Imo steeti isi mekele yi ewe ọka nwa n'Owerri bie n'Imo steeti odogwu ọrọwa mụrụ odogwu mụta n'osisi bịa bezi Jakarta agbadi ego amata isi mekele yi egwu anyị ga-eme mmanwụ anyị si m gelu wewe ilie anyị si m gelu wewe ilie ihe ole ma ọ bụla wewe demwo anyị na-eme ọgbọ na wewe juo ile wewe anyị na-eme ọgbọ si mmiri gbagode ilie ole ma ọ bụla mmanwụ akwami abagere yo nemwo akwami abagere yo akwami adebo kam na kwa negu mare maru kwa ijalebe aije kene oyo bugotu yabu gotu wawe oyo masire to mekene yi gotu wawe ekele sineto biarunu madu ka debia onye mu gotu wawo bezi Jakarta wabala kuna nwa na mekenu mo wande bala kuna nwanuo nde na belewu wande akuna eruwelisi nde na belewu wande ego na eruwelisi o nde ego tuo aije kene onyo maheri eru akalwe mekene yi oke worugu state odogwu eru mekene yi eru akalwe oke wana Jakarta ndi bana kuna nwa odogwu eru state janunu ndi bayi mekelu egwu aije mmanwụ araza mekelu egwu aije mmanwụ tuwo ijalabia mọba na mụmụrụ mmanwụ dịbaghị mmọba na mụmụrụ mmanwụ arụobi na abụọ amụta n'otu n'osu ogidi alụsi egwu mmọba na akwa dịbaghị nne m ọmụ bụ mmanwụ arụgilo ụja na-atụrụ ọmụ gidio egbo nne m ọmụ bụ mmanwụ wa ụja na-atụrụ dike ijalabia alusi egwu nebe gwanya mmanwụ anyị chukwu nwa anyị odogwu akwamia ndị Igbo odogwu
oke nwa na Jakarta ngese mụ kene Dr. Jolajiwa oke nwa president mmadụ oke ndị bịa Dr. Jolajiwa ndị Igbo anyị chiwusi nwoke na-eyi egwu anyị eme mmanwụ anyị chiwusi nwoke na-eyi anyị wee geruo oke nwa na Jakarta nwa gbalapụ na nwa akwa mịa ndị Igbo nwatimeleze na nwa ya gwugwu akọ mmiri oke nwa na ụmụ ya onye nwere iyi nwere mmadụ anyị chiwu nwanne m ọwa anyị chukwu nwe ọsị mụmụ kene ya bụ izu chukwu nwe ọbalaze mee kene yi oke nwa na ọnkọ nwagbalakwụ na nwa ọbalaze mee kene yi wachi itu elugo na nwa ọbalaze odogwu egwu ijelebe anyị si nwoke na-eyi ewe akwa mịa ndị Igbo oke nwa na Jakarta wachi itu elugo na nwanụ egwu anyị ji eme mmanwụ anyị ji ekene Vice President Barrister Uchenna Otio Barrister Mekeneyi oke Uchenna Odogwu Uchenna Otio Vice President Odogwu Amekene Unuo Wadi Balaku na nwa Amekene Unuo bịa Ijelebe anyị si mụ kenu Unuo akwa mịa ndị Igbo oke nwa gbalapụ na nwanuo Ugwekomili Mekeneyi ewe ego gị bụ ego mmiri a na-agwụrụ agwụ egwu anyị deme mmanwụ anyị ji ekene Obinna Joseph Odogwu oke nwa na-agba oke nwa Obinna bịa Obinna Joseph bịanụ oke nwa na-agba na ekenelele anyị si mụ ke na-eyi egwu mmadụ aka anyị biri obodo na-agba egwu m Arobi na-agụmọ anyị chuwe yesi mụ kene yelari chuwe enyi ọma ịwaghị Mekeneyi ịlarichu Mekeneyi ịwaghị chu ma mmadụ ka na-ekwu okwu ya enyi ọma oke nwa na Jakarta nwagbalakwụ Odogwu egwu ijelebịa anyị ji ekene Uchenna Kompas nwa nwere ego na nwa Uchenna Kompas oke nwa na Jakarta nwa nwere ego n'ụwa anyanwụ Uchenna nwanne m Uchenna Kompas Odogwu oke nwa na Jakarta anyị si mụ kenu akwamịa Mekeneyi ewe Ugwekomili ndị Igbo oke nwa gbalapụ na nwa igwe ego mmadụ oke ji ije obodo egwe anyị ji ekene Chief Ọnụmakalụ nwa nwere ego na nwa enyi Odogwu oke nwa na Mbaise Chief Ọnụmakalụ
na mbekele yo ọka nwara USA nwamala akwụ na nwa egwu ijelebịa ndị gbala akwụ na nwa anyị si mụ keru na mmanwụ igwe ije ma mmanwụ anyị ji ekele Loris Nlewechi ọka nwa na Jakarta onye ọma Loris Odogwu Olamide na Jakarta ọgbala akụ na nwa egwu ijelebịa ọgba mmadụ oke na ibili ọ dị gbala akụ na nwa egwu ijebe mmanwụ anyị ji ekele Abeze Odogwu Abeze Assassin n'Istanbul ọka nwa na Turkey ndị gbala akụ na nwa n'ịgbaghị mmadụ oke dị ije obodo egwu ijebe mmanwụ Areze Mmakeru egwu ijebe mmanwụ anyị ji ekele Kelechi ya bụ Kelechi emeli ewe ọka nwa na Jakarta ụfọdụ nwere obi eji ehihie ga-eli anyị ji ekele Uchechu Ichendụ Odogwu Uchechu Mekele ihe egwu Uchechu Ichendụ bịa nụnụ egwu ije ama mmanwụ anyị ji ekele Ogechuwe Jengi Modeze Odogwu ọka nwa na Obibi ndị gbara akụ na nwaanyị ya anyị si mụ keru egwu anyị si mụ keru egwu bie ịbanyị mekele ihe egwu ịbanyị mmadụ oge ije obodo onye ọma ijuwe nwoke nwe gbala akụ na nwaanyị ya abụọ